Adema owebule abo eburu ya wee bata okwu anyị ga-ekwu n'ụbọchị nke taa bụ ịdọ ndị niile na-emetọsị ihe ndị nna nna anyị ha tọrọ ntọnanị ha, ihe ndị obodo ji biri, ihe obodo ji dị ile, ihe ụmụnna na obodo dị iche iche ji dị ile, ndị na-eje emebi ya. N'eziokwu ọ bụ ekpere nna na nwa ya mụtara ga-adị ka ya ma ọ bụ mmekarịa ya. Ọ dị mma na nwata ga-apụta kama ọ ga-eme dozie ma mee ka ihe nna ya mere tupu ya wapụta pụta ihe dị ile o mebiba ya. Ọ bịa bụ isiokwu anyị. Ndị niile na-emebi omenala, ntọala ndị nna nna ha, ntọala ndị obodo, ihe niile ndị obodo ji biri, ka obodo si chekwa onwe ha wee maa n'udo dị, ndị mmadụ na-atụ egwu Chineke. Ọ bụ ya bụ isiokwu anyị. Ọ bụ nwa, ezigbota nwa bụ ihe na-apụta, nwa zụsịa ya, yie ya ntọala dị mma, ọ pụta o mee ka ntọala ahụ nna ya mere ya yere ya wee mee gịnị wee dị ile. O mee ka ihe niile nke nna ya na-eme tupu Chineke wee kpọọ ya wee pụtazie ihe, o mee mekarịa nna ya. Mana ụfọdụ obozi ndị kama ha ga-eso ụtọ ntọala nna nna ha mere na udo dị n'obodo, ihe ndị obodo ji dị ile, ọ bụrụ mmetọ mmebi ka ha na-emebi ya. Mana ihe o ji ewute anyị bụ na ụfọdụ ndị a sara isi bụ ha mebisia ya, ha eje na-edozi nke ndị obodo ndị ọzọ, maka na ndị ahụ kwesịrị na ntọala nke nna ha ike kwụsịa ya ike. Ka ọ bụ na ịnụbeghị na ụfọdụ na lee ana, ụfọdụ na bie ego, ha jee n'obodo ndị ọzọ na-enene otu ndị obodo ha si chekwaa ọdịnala ha na ihe dị ile na ihe Chineke ji je obodo ahụ mma, ọkachasị ihe nna nna ha mere na ka nna ha si mee ya. Mmadụ one na ole tata ga-apụta wee tụọ aka si nekwa ntọala nna ha, ọkachasị ndị ike gboo, ndị dịka ndị dibịa gboo, ndị dịka ndị mere ihe pụrụ iche gboo, ndị dịka ndị bụ ndị chụrụ nta gboo, ndị dịka ndị ewegasị ụmụ ihe dị iche iche ejije agha mma. Ọkwa ajọ nwa n'ime ha pụtara wee mebisia ihe a. Ụfọdụ n'ime ha ị gaghị atụ aka wee gosi ihe gbasaziri nna ha, maka na ha egbubie na agbụrụ ha. Asa anaghị isi ha gbubie agbụrụ ha niile, ha esorozie n'elu, naba adịghịzịa, jebe adịghịzịa, nsogbu wee ju ha arụ. Mana nna ha na-eto, obodo na-eto, wee tọọ ntọala bụ udo, wee tọọ ntọala bụ ịgba, wee tọọ ntọala nke eji atụ egwu Chineke. Asa ha isi, ndị sara ha isi wee mesịa nke ha, ha wee kwenye kama ha ga-esozi nke nna ha, ha esoziri nke ndị nna ndị oyi ọzọ. Ihere kwesịrị imegbu ndị na-eme otu a, maka na ọ bụ ajọ nwa bụ ihe na-eji aka ekpe na-atụ aka n'obi nna ya. Nwa ọbụla na-anaghị akwalite nke nna ya, a ga-ajụ ebe o si bịa. Ọkwa ọ na-abụ nna mụsịa nwa amụkwa, nwasụzie mụ na ọkachasị ndị nwoke ha na-anọchi obi. Mana ụfọdụ kama ha ga-anọchi ma ewepụ obi ha, ma eme ka obi ha na-apụta ile, ha emechisiala obi nke nna ha maka na asa ha isi. Ụdị ihe dị otu a ka nna gị ga-atụ ya ọnụ, ọ dị mma. Agwara m gị ije n'obodo dị iche iche, ụlọ mbụ ha, ebe ha na-efe Chukwu ha, ihe niile mere bụ ihe ha obodo ha jide ile, ha chekwara ya wee na-edozi ya, ọ na-adị ọkwa mma. Mana nke ndị obodo anyị ụfọdụ bụ ha jee ma ha asa ha isi a, gbanweere ha afa, gbanweere ha ụbụrụ, gbanwee akwa ha, ha hapụ ihe ha kwesịrị ime wee mebe ihe ọzọ. Ihe niile wee kpododo isi n'ala. Nwada ada atụzi egwu nna ya, ụfọdụ ada atụzi egwu ndị okenye, ụfọdụ ada asọpụziri ndị okenye, ụfọdụ na-apụtazi na-atụ nna ha aka n'iru. Ọ bụghị otu esi zụọ anyị. Anyị na-erubere nna anyị isi, na-erubere ndị nne anyị isi. Ọ bụ ya bụ ntọala anyị. Anyị na-efe Chineke, na-atụ egwu Chineke. Ọ bụ ya bụ ntọala anyị. Abụ m Chizzy, anyị abịa site azụ, anyị na-aga n'iru. Mana ụfọdụ ahapụ na chi nke ha
wee na-efe nke ha na-amaghị. Ọkwa ị na-anụ ajọ ụfọdụ afọ ha na-aza ha na-atagharị ọnụ, ụfọdụ amazi aha ha. Ihe anyị na-ekwu bụ ndị na-emetọ na-emebi ntọala nna ha, ọkachasị ụmụ Igbo, ndị were nke ha na-amaghị wee na-efe, mere na alụ jupụtara ebe niile. Ndị mmadụ adị atụzi ego ndị mụrụ fa. Ụfọdụ emetọọla obi ha, mebisie ya ebe a sara ha isi. Mana ụfọdụ ndị a niile metọrọ ya ka eji saa ha isi, ha ji enu ma ọ bụrụ ndị be anyị bụ na ha na-agba asacha ha isi a, ha agbata ego lụsie ọrụ ike, tụọ ego. Ụfọdụ na-enweghị ebite ma ọ bụ lee ngwongwo dị iche iche wee jee njem ka ha jee fọsọ ọsọ otu ndị obodo ndị ọzọ si efe nke ha, ka ha si tikwa nke ha. Gịnị mere na mmadụ ga-amụtasị nwa ajụ ya, jụ ihe niile gbasara ya, ihe niile ahụ o ji zụọ ya, chekwaa ya ndụ, ọ batazie onye ọzọ akpọrọ ya, ọ bịazie kọtọbazie nna ya, soro na-emebi obodo ya. Ụfọdụ jesi ebe niile ha jere, ha batazie ihe ga na-agụ ha bụ imetọsị ihe niile bụ ntọala ndị obodo ji dị ile. Ọ dị mma? Ajụjụ ka anyị na-ajụ. Ọkwa ndị ọzọ chebere nke ha dozisi anya ọfụma o wee dị ile. Ụfọdụ si na mba dị iche iche wee na-eje ebe a na-eje eme nlele nkiri. Ụfọdụ jekwa ebe a na-eje anara ekpere. Gịnị mere na anyịwa ama dozi nke anyị ka ndị a na-abịa anara ekpere, ka ọ bụ na ịmaghị na nke anyị dị ile dịsie ile ike? Ka anyị si efechi anyị dị ile. Ewe ebe ị ga-eje na ana Igbo igbusi ekpere gị a na-aza, mana ma afụrụ ile dị na ya, fụ ike dị n'ihe a, wee saa ụfọdụ isi ha ajụ ya, wee na-akọtọsị, na-ejezi na nke ha na-amaghị, na-aza afa nna ndị ọzọ. Gịnị mere? Ihe anyị na-ekwu bụ na oge eruo na oge a ga-eji dozibezie ụmụ ihe a niile ndị nna nna anyị ha gosiri anyị, ntọala na ha tọrọ anyị, ka anyị mezie ka ha pụtabazi ile mmekarịa ka ha si mee. Ọ bụ ekpere. Onye ọbụla mụtara nwa na-ekpe ekpere ka nwa ya karịa. Ọ bụrụ ka nwa ya mebie ya ma ọ bụ mechie obi ya. Ọ bụ ya ka nwa ya bịa mebie obodo ya ma ọ bụ metọọ obodo, ihe obodo ji dị ile. Ụfọdụ ndị a tinyere n'ọkwa dịka ndị eze kwesịrị iji omenala ka omenala Igbo dị ile bụzi ndị sokwazi emetọ ya. Ha ama ihe obodo ha ji bụrụ dike. Ụfọdụ mụtara ndị bụ dike na gboo, ndị dị ike, ndị ama ama, ndị ji mgbọrọgwụ na mkpa akwụkwọ bụrụ dike, chekwa obodo ha. Ije ebe a enweghị onye ga-amatazi ka obodo ha dị, mana ha ga-eje wee jee n'obodo ọzọ jee na-efe oyoyo onye ọzọ maka na ndị a debere nke ha. Ụfọdụ emetọ na sị na ihe niile atụrụ atụ na ọ dị njọ, mana ha na-eje egusiri ihe atụrụ atụ n'obodo ndị ọzọ, gbusiri ya ikpere maka na ndị a kwesịrị na nke ha ike. Ihere kwesịrị ime anyị, ihere kwesịrị ịdị na-eme anyị. Anyị nọ tupu ndị a wee bịa. Ihe niile ha na-ekezi na-eche gị na ka ha si kee ụwa bụ ihe niile bụ nke gbasara ndị ọcha, iwe kwe. Ị naghị ajụ ha ese ebe anyị nọ oge a na-eke ihe mere na anyị nọ be ha wee ji chọrọ anyị wee bịa. Ị na-ajụ ese na ewere ihe chebere anyị. Ị naghị ajụ ese na Chineke kere anyị bụ Chineke ukwu a, wee ya ihe anyị ji echekwa obodo anyị ọ dị ile. Ọ na-ewute na ị ga-aga n'obi ụfọdụ ndị niile a na-anụ afa nna ha, ụfọdụ n'ime ha ewezie ihe ọbụla ga-egosi n'dịdịke a na ha biri ndụ n'ụwa. Ndị niile bịakwara je metọsịa nke a eje n'obodo ndị ọzọ na-efe nna ndị nke ọzọ, na-efe ka ndị ọzọ ji ekpe nke ha na ka ha si debezie nke ha. Gịnị emere anyị? Ọ bụ ya ka m na gị ga na-atinye ọnụ n'ụbọchị nke tata. Mbịachite azụ ayatie ebe ọnụ. Cheta na abụ m Chizzy Ani, ọ bụ Kpakpando ka ị na-ege n'ụlọ ọrụ kara aka Solid FM akara 100.9 ka anyị nọ. Ana m abịa. N'eziokwu anyị ji ọfọ aga mba. Anyị na-ekwu maka ndị na-emetọsị nke nna ha mere na ihe obodo ji dị ire. Tochukwu Tobel, Ọgam Chizzy, gịwa nọ n'afọ ka ihe a si aga. Kedu ihe ị ga-ekwu gbasara onye nọgidere otu nna ya si zụọ ya, kụziere ya ka esi efe Chineke, na ndị nna ha dị ile, na ihe niile
mere na obodo ha na-aga n'ihu ha nọgidezie apụta metọsịa ya bịasị na na-emebi ya na ndị a bụzi ndị ekwensu kọbazie nna ha ọnụ na nna nna ha ọnụ ndị ahụ ọha ma Chineke nke bụ eziokwu na-abụrụ okwu asị bụ na gịnị mere na ndị nna nna anyị ha bụ ndị mbụ na ndị egede na ha kekwanụrụ ihe niile dosela anyị ka anyị ga-esi wee jirikwa ya wee mepụtakwala uwe anyị ihe bara uru maka na ihe niile ha mere mgbe ahụ mgbe gboo ka ha ji wee chekwaba obodo ka ha ji wee mee obodo abụrụ obodo ude dị n'obodo ọtụtụ ndị mmadụ a na-atụ egwu Chineke ọ wee mbọsị anyị nọkwa a na-akọ na o nwere obodo na-akwado ka ha gbutuo ukwu osisi n'okwu osisi a na-ebutelu ha mkpọghachi azụ n'obodo ha mgbe na-ajụ na-asị ndị obodo a na-achọ igbutu ukwu osisi a kedu ihe ukwu osisi a mere unu ọ wee ka mmadụ si na-agafe n'okpuru ukwu osisi a osisi n'elu ya daa kụgbuo mmadụ ụfọdụ ga-egbutu osisi a jekwa n'obodo ọzọ na-efe ka ndị ọzọ si chekwa osisi nke ha na-aja ya mma na-atụ ego ọ ya wana ha ga-atụ ndepụrụ ndem ya bụ na ha ga-efe nke onye ọzọ mana nke ha kwesịrị idozi ọfụma ka ndị ọzọ wee na-atụkwazị ndepụrụ ndị ahụ wee bịa na-afụ ya ha gbakwute ya azụ onye mere anyị ha ya bụ ihe wee na-ebutela anyị ihe isi ike maka na ọ bụrụ na anyị dozie nke anyị ọfụma ụfọdụ kwụọ ụgwọ ha bịa na-ekiri ya anyị na-eweta ego mana nkịta anụ anyị gbakwutara ya azụ ya bụ ihe amaghị m ebe anyị ga-ebido na nsogbu Igbo karịrị akarị maka na ịmasị na ọya ọcha mee gị ya maka na ọya ọcha bịanụ wetalụ gị nke ya o mebighị nke gị n'ọzọ oge ha wetasịalụ gị a na-achụ ezi azụ ka gịwa na onwe gị matachaziri ihe niile wee mebiwezie nke gị chezie na ha ma ya chezie na ịmazi ihe na-eme ndị ọcha n'ime ha sịkwa ha je mebie ndị ọcha welọkwa ndị ọcha sọrọkwa gị jee mebie ewere ihe asị ha je mebiekwa afụnụbara m ebe a si jee mebie akwụkwọ nsọ a na-agụ afụnụbara ebe a si jee mebie ahịa nke ha ka ha bịa lee ụfọdụ zụrụ ha zụziri ya ọba ehi ome ha metọbazie nke nna ha metọbazie kọbazie nna ha ọnụ daalụ Tochukwu ọ ga-adịrịrị gị na mma ọga m Chizzy ekelekwe gị daalụ gaa n'ilu na-edozi obodo na ihe ị na-ekwu ọ na-abaghị ụwa ntị ọ dị mma ịchọ itinye ọnụ na ya daalụ nwanne m nwoke 09097711009 ya bụ 09097711009 ma ọ bụ 09023111009 09023111009 sụọla ya Igbo yele eye ka anyị webezi okwu ugbu a ka anyị wee na-aga n'ihu biko gwa m afọ gị na ebe ishi akpọ afọ gị na ebe ishi akpọ Ọkịja odogwu daalụ Ọkịja ebe eziokwu ka anyị na-eme onwe anyị mkparị ya mana ka otegodu na nke asị ga-efere ife akpụrụ akpụ etu ụlọ ụka na-eji cheta asa na-egoro ife akpụrụ akpụ dozie ime ụlọ ụka ya mana nke mụ na onwe m bụ na otu a nọ na ekwure m n'omenala wee rite na nna anyị mere maka ịzụta mkpu eze abụọ m ife ndị awe na-abụ aka ikpe aka na-ara eburu anyị amụmụ ya dị iche iche ebe anyị eburu gị amụma sị na onye nke na-achị achị bụ badrọg ọzọ na-abịa bụ gudrọg efugoro ka ọ gaghị tata ọkwa ọdịta aka nta na onye pastọ bụrụ enyi ya nwaanyị n'Enugwu anya na-akụrụ ya ụmụ afụbọ ndị na-ekpere Chukwu n'obodo a ịgwaghị eziokwu karịa ndị omenala ndị na-asọ nsọ ala a na-ebe Chukwu arụ ụda anya ụda Igwe Chukwu na-ewesi ndị Igbo sef maka anyị na-apụrụ ụzọ anyị kwesị isi na-ekpere chi anyị ga-eso nke ndị ọzọ ga-asa anyị isi na-eri anyị ọrụ ibi mma ọfụ akịta anyị mepe advataisimenti ya mgbe ọgwụ dị iche iche si n'ala Igbo na-eti aka na asọ na-ebipe omenala ebe eziokwu na anyị n'ọfa a iwe Chineke dị na ọkụ n'ebe ndị Igbo nọ daalụ nwanne daalụ ọ dị ma ọ bụrụ ugbu a ka ị gbalitere ekwurekwu ma ọ bụ bido gebe anyị na-ekwu maka ndị na-agbadonite ntọala ndị nna nna ha n'obodo ji ihe niile ha ji biri ha jee pụta ha emetọsịa ya mana ha na-eje efe nke ndị ọzọ ha na-eje
kpata ego mee ihe dị iche iche lee ego ka ha jee mba ọzọ fepụ jegbusiri ihe ndị ọzọ na-efe ikpere ma ha nata n'obodo ha nke nna ha ha bidogo riri kọtọba nna ha ọ ya ka anyị na-ekwu gwa ya afa gị na-ebe isi akpọ ee ọkwa eze eze Enugu gaa n'iru nwanne adị m oyi daalụ nwanne daalụ eze Enugu ọ ga-adịrị gị na mma Chukwu anyị ga na-eche gị wee na-agba gị ma ogologo ndụ na ahụ isi ike ka anyị na-ekpere gị n'ezinụlọ gị ụfọdụ ebe ụfọdụ na-amaghị ihe gbasara na omenala ọbụla na iji gosi gị na onye ọbụla banye na omenala na obi na-adị asarasara na obi na-adị ya ọcha ọ na-achọ idebe aka ya ọcha mana a na-agba ndụ otu dị iche iche asị gị ọ bụrụ na ọkara gị obi ịbịa gbaa ndụ ịgba ndụ bụ igosi na gị na nwanne gị a ga-anọ na ị gaghị afọ ihe ọjọọ wee mee ya mere onye ọbụla niile na-enupụ isi n'ọdịnala na-atakwute ya aja inupụ isi n'ọdịnala maọbụ na ije gbacha ndụ ahụ inupụ isi takwute ya aja akwa aja okwute ọ na-ata gị gworikwuo gị eze ọ ya ka ụfọdụ fụchara ihe niile dị n'ile a maka na ọ dị ka ọ bụ ihe ọjọọ ọzọ ka ha bụ n'obi ha ji abịa etisa nke nna ha ihe ọ na-ewutekarị anyị karịsịa bụ na ọ bụghị na ha na-abịa kama na ha na-abịa eburu ụzọ kọọ obodo niile ọnụ ha eburu ụzọ kọọ nna ha ọnụ ha eburu ụzọ kọọ nne ha ọnụ ụfọdụ asị na nne ha bụ ajọ mmadụ na ha abụgolo amụsụ n'ezie n'anya mmụ Igbo ebe ọ na-abụ onye kasịa nka kalisie nka n'ime obodo wee jiri mkpara na-aga ha ebo ya sị na ọ bụ amụsụ ọ dị mma mana a ga-eji obodo ndị ọzọ onye ọbụla kara nka n'obodo ha na-efe ya a na-egosi ya ụwa na-anụ ya na-eto ya na-asị na onye a dịrị afọ one dị otu a ndị mmadụ a na-abịa anara ngozi n'aka ya mana nke anyị bụ onye ka nka maka na ha agaghị enyeziri nwa onye ahụ aka onye awezi aka o si dị yiri nkịrịka kama a ga-ekpuchi ya ahụ zụọrọ ya uwe dozie ya ebo ya na ọ bụ amụsụ hei ihe ọjọọ gịnị mere ndị Igbo gịnị mere ndị isi ojii ka esi bịazie sasịa unu ido isi a sapụ na ezigbo ụkpụrụ Chineke elu unu were adịgboroja wee na-agba nganga na-eme mpako onye pụta ọsọ mpako ka ọ ga na-eme ebe ihe na-eme waiwa na-amụke ewekwa esikwala n'elu ka anyị were okwu one na one Tochukwu na ebe a ọ ga-atịnyekwa ọnụ nke ya ka anyị were ndị ọzọ na-akpọ gwa m afa gị na ebe isi akpọ ekele gị nwanne gaa n'iru ezigbo ma ndị ebe isi akpọ Olise ishi akwa Agbeti gaa n'iru Olise gaa n'iru ana m anụ ihe ị na-ekwu ana m anụ ihe ị na-ekwu Olise gaa n'iru nwanne biko n'ụka abalị ụka ọzọ wee bụ na otebeda bụ ụka ahụ wee ya bịa wee ha bịa n'ọmụmụ ya na-egbu ya ị ma na onye a megidere ọmụmụ ya ọtụtụ ọmụmụ iri na-agwa ndị mmadụ n'ọmụmụ ya na-eme ihe na-eme ya unu bụ ihe ndị na-eju na-agwa ọtụtụ ndị mmadụ ụfọdụ ga-atagide mmadụ isi wee na-atụkwu onye ahụ na-anazileta ha nke na-emesibe ha ma ọ metakwa onye ahụ nwụọ
ọ na ndụ eme gịnị ọ na n'ọnwụ ihe ọzọ dịkwa n'ime ya wee bụrụ na omenala dị mma igwe omenala dị mma ana m achọ ịgwa onye ọbụla ma ihe ọ bụrụ na ndị na-esi na ha na-akọ ụka mana aka ha na-emekarịkwara akarị maka na ọ bụgịta na-esi ka ndị a na-eji ka ndị isi ụka ahụ ka agba ha ndụ ha ji ga-agba ọsọ maka na aka ha agba ọsọ a na-emecha ajọ omume dị egwu mgbe ọ bụrụ na ndụmọdụ na-eri onye ọbụla na-ege m ntị ọ bụrụ na n'ịchọ igwe ọ bụrụ na asakịta isi asacha anyị ya bụ isi ọ bụrụ na ịnarụ ịchọ oke nna ya ịnwekọ na omenala nna ya na-eme adụmọla ka ide mebie ya maka ide mara aka na ya maka na ọ bụkwa na ịnwe anwa ihe ọbụla ahụ iwere maka na enwere otu iko ịga mmụ ọfụma onye anụwa o ji ọbara nta rụọ ọnụ webekata isi n'ụka sizie n'ụka ahụ wee bụ na ike ekachasị ike ụwa niile wee dobe ndị obodo ha okwuchi arụsị ahụ ya bụ ihe agwụ wee ihe na-eme ya ihe ma ama na ọka enwetasịkwa owu ya bụrụ mmadụ ọzọ wee bụrụ ihe o ji aka ya wee metara onwe ya daalụ nwanne onye ọbụla si na omenala ga-ana igwe omenala ga-ana abụ m onye aha ka ọ bụ si aga daalụ Olise ọ ga-adịrị gị na mma daalụ anyị ga na-ewere okwu ole gwa m afa gị na-ebe isi akpọ Ọkịja bee ya nkenke nwanne na-atọ ụnụ na-anọ ụnyaahụ obodo m ezigbo mma wee na-asị biko amaghị m oge ọzọ ọ ka ya na-abịa ọ kwesịrị oge ọbụla ọ bịara ọ na-aṅụrụ ezigbo mmiri na ụlọ ọrụ na daalụ akpọọ ya ọ ga-abịa ahazi ọnọdụ ọ ga-abịa ọ maka nke a na-ekwuta asa o onye nwe ntị ọ na-anụrụ ọ maka mụnwa mmadụ ahịa nwere ime ọzọ n'elu ụwa daalụ Ọkịja daalụ ka anyị nwekwara onye ọzọ gwa m afa gị na-ebe isi akpọ ekene gị odogwu eze anyị ndị ka ị mere isi ka wee akpọ ebe ibe nwekwara na-etinye n'okwu ahụ na omenala dị mụnwa bụ eze anyị ikesi na omenala dị ana anyị bụ ndị Igbo ma ndị a na-asa isi marụ na omenala dị n'ọnụ ọ na-abụ onye chọrọ ịrụ arụ o welu na a na-asa isi dobe n'elu wee na-eme ife ọ na-eme iji ghara igbu oge maka ibie nkenke ana m asị ụmụ Igbo ibe m ndị na-ahapụ omenala nna anyị dobere anyị wee jebe masị na omenala adịghị ha megịnị onye kpọrọ ada nne ya nụbịa ka mmadụ na omenala adịrọzi ọ bụrụ na ana ha anya mmadụ na ibe ndị ọcha na-ekwu n'isi ebe eziokwu maka na ndị mgbogo ahụ nwere ndị na-eme jio n'ahụ so masị na nke anyị adịrọzi ile akpọrọ ada nneme n'ụwa ka na aba ka anyị mara na omenala anyị adịrị ile ekenekwere gị Jizọs daalụ nwanne daalụ ọ ga-adịrị gị na mma eze anyị udo dịrị gị daalụziri nne gwa m afa gị na ebe isi akpọ mmụọ nwaba eze ọ ga-adịrịrị gị na mma nwanne gaa n'iru nwanne m hoha isiri ike napụ ndị nke ọzọ na-atụ ụjọ ya mee nke a asị na ọ na-eme ajọ ihe o nwedịbụ onye tiri egwu ụka na-akpọ ekwensu ọwọdụ ihe ọ na-akpọ bụ chukwu ka anyị na-akpọ nke anyị ndị ọcha na-akpọ nke ha Jizọs anyị akpọrọ ndị ọcha aka ịma na eji igbu nwa nkịta abụọ ya aja afa ọ eziokwu
ndị ụka atọ ọcha asịghị na ọchịchị azarụ na ụzọ ada aga n'ihu anụ atọghị ịga n'ihu ekwu eriri ahụ esuru obi ndị mmadụ nwetago agụụ na-agụ ọtụtụ ma ụfọdụ ndị pastọ efu ha na-agụ kpụrụkpụrụkpụrụ ihe niile akpụtụbe m onye ọ tara arụpụta efu ndị bidoro ike tụọ mmiri ebe ị ga-akpụtebe ya bụ na ndị chiri fada ịghọtago ihe onye ha na-eme aka ha edebe chiri kolupastọ koye anyị ote ndị ebe ahụ ichebi isi na ihe ha na-ekwu bụ adị ha afago ọgụ kọnte mgbe ihe nna gị dotere o wee sị ya bụ na ememe ihe a na-abụ na-eme ọgwara nke omenala abụzi mkpa maka na anya niile a na-azụzi ise a na-aza eji na-azụbụ ihe mmadụ kọrọ ọkwado omenala na-arụ ya akwadobekwana m ndị ụka ka ha pụtara n'ọgụ nke a na-eme direction ndị kaadị jere jee Ọbasanjọ ya jee rịọ ya ka o nyere ha aka ekwune bụ ha na-edokwuzi ekpere omenala bụzi mkpa ekwe nke mere na Yoruba na nke ndị Yoruba bụ ihe na sista asụsụ Igbo mana atụmatụ pọtụkwa imebi nke mmadụ maka ị na-enyi mụ na omenala bụzi mkpa omenala na-esi na nwoke onye ọbụla bụ eziokwu omenala dị mma onye na-echekwa ụka ekpere na ụka bụ ezigbo ihe ya bụ ezigbo mgbe na ọ mara mma nwere onye ọdịrịbe mmadụ agaghị obi na arụchi nwanne m nwoke ọ ga-adịrị m na mma daalụ eziokwu ka ị kwuru ịma ihe a na-ekwu ịba ịchọ igbuwa nkịta ihe aja afa ka ụfọdụ ji wee na-asị na ewelụ ajọ omenanị bụ omenanị alụ bụ alụ hoha enweghị ajọ omenanị bụ omenanị ka anyị hapụ ị na-akpọ onye mere alụ mere alụ ntọ na ana anyị dị nsọ imejọ anyị apịagbuo gị ọ ya mere na ịchọ ịbata ịchọ imesi ewe otu ị ga-abata dịka ndị omenala asị gị bịa gbaa ndụ maka na ama na ihe ọjọọ maka na ị nwere ike izokpu n'ime ihe a wee na-eme mmụọ na-alụ alụla ala ọ dị ka ụfọdụ na-abịa ha gbacha na-eme ụmụ ihe mmụọ eji akọ ndị ime omenala ọnụ ha hụcha mmanya ha sị na ha na-eme mmụọ na-achụgharị ụmụ nwaanyị na-emetọsị ụmụ afa ọ bụrụ na ha bụ ezigbo n'ezie a na-achụ ha ọzọ mana ọ bụrụ na ndị omenala nọ n'obodo ahụ ewekwa ihe a ga-eme ụdị ndị dị otu a hapụtakwazi anaghị erie ha ozugbo anaghị eme ya anaghị agba ya kama na ozi ndị hapụziri ihe obodo ha ji dile wee na-ebijọrịsị aka na-efegharịzi n'ikuku ọ dị maka anyị na-ewekwa okwu wee na-aga gwa m afa gị na ebe ishi akpọ ndị ka ị mere nwanne o ee aka ekpuchi ọwọ ndị ka o si ada ọ gbachiri ihe niile n'okwu a na-ekwu achọrọ m ịmapụ onye ugbu a ọ perikoma ọ nsogbu adị ọgawadị na-emezu obodo mma daalụ nwanne daalụ ọ dị ma ka iwe na-ewekwa okwu na ndị na-akpọ na-aga gwa m afa gị na ebe ishi akpọ ndị ka ị mere ebe anyị nọ wee ka o si ada n'ọgharịa biko mba ọ dịbeghị ngwa nọgharịa ka anyị nụ ihe ị na-ekwu ị ga-anọgharị ka anyị nụ ihe ị na-ekwu ọkwa Somadina na-ekwu Somadina ọ dị mma ị ga-anọgharị kpọghachi ya azụ wee wute gị ka anyị were onye ọzọ gwa m afa gị na ebe ishi akpọ hey ọkwa Emeka ọ bụ Igbo na-ekwu olu gị na olu Emeka dịzi Igbo na-ekwu ebe ka ishi akpọ ka ị mere ọchụ iyi o gbuzuru ya ewutenago biko ewutena gị ịma na ihe ya esi na ị ga-ekwunu m ikwukwu anụ m akwa imechasị ikwu ozi m o wee ike ịgwazina m ụbọchị emere ịma na akpụ ugoro abụghị ike agba na-egide ngwa ewutenegoro agha ka ga m abịa ihe anyị ga-eme aga m abịa ma na-eri a ma abịa ka na-agba ugo ọkwa ndị nna anyị konobu mgbe Igbo na-ekwu na ndị niile na-eme ihe a na-eme kịta bụ ndị mere nsọ gbagoro igwe Maazị Chizzy
maka na onye ọbụla maara na omenala ma ọ bụkwa na onye asụ na omenala adụ onye ahụ adịghị elu je gawa n'ikuku ka anyị na-afụ ya. Ọ gịnị kpatara Jizọs na ọ na-abụ ndị ọcha esewe Jizọs esie ya ọ bụrụ onye ọcha, esewe ekwensu esie ya ọ bụrụ onye ojii, ịma ọnụ ọbụ ịkparị ndị ojii ka ọ a na-akpa anyị iyi. Ya bụ m na-ekwu na arịwa ọ bụ na anyị teka ọnụ ụra. Nwanne m nwoke nke a bụkwa na onye mbụ ha sere na ọ bụ ya bụ onye mbụ ekere ọkwa onye ọcha ka e gosiri unu. Nwaanyị bụrụ onye ọcha, nwoke bụrụ onye ọcha, mana ha eji ebe ha ji bịa fụ na ya nọgoro ikperiri Chineke anyị kemgbe ụwa, na-edozi obodo, na-eme ihe ndị obodo na-achọ. Mana ọ na-ewute na ụfọdụ ga-ewe obodo ewetara ndị eze hibegasịa, ụfọdụ n'ime ha esokwara na ndị asara isi. Ndị a niile asara isi pụta agwa eze asị ka ejekpọta ndị amụma ka abịa kpere obodo ekpere ka na ha bịara ọrụ ezinụlọ ọrụ obodo. Nke a so na nke na-agba m anya mmiri. Eze ọdịnala esoro kwere n'ụdị ihe dị otu a. Onye eze ọdịnala ọ sị na a na-abịa asa isi na a na-abịa eficha ọrụ ezinụlọ. Ọwụ ọsọsọ na a na-abịa mana a na-atụ ego. Akpọ ụmụ nwaanyị obodo esiere ha nri nnukwute ego, ọ bụghịkwa obere ego. Ụfọdụ ga-ewekwa ụlọ ụka n'obodo ahụ, mana ha ga-eje kpọta onye ọzọ iji gosi gị na ọlụ ka na isi ka a na-asa. A na-atụzi ụlọ ụka niile dị n'obodo mmadụ, ha enweghị ike ikpepụta unu na ka obodo unu dị mma. Eje tụbazie ego n'iji kpọta ofu onye ọzọ ka ọ bịafee ajụ lụọ ọrụ ezinụlọ. Nsogbu ị nakwa ya igwe ọ dị mma. Izu so na ndị asara isi ị na-ajụ ya sị so na ndị asara isi ị na-eme omenala ka omenala bụ nke onye kpọrọ bụrụ omenala. Ana eme omenala nke m n'ụzọ nke m. Ọ bụrụ nke onye kpọrọ bụrụ omenala, ewu ntọala ndị nna nna mere anyị ji efe Chukwu anyị. Ọ bụrụ nke onye kwuru ewe ihe a na-akpọ omenala bụ ọdịnala ndị nke nna nna gị si dị na gboo nna nna gị. Mana ị mara iso na ndị asara isi gaghị aghọta ihe anyị na-ekwu. Ka anyị nara ndị okwu ka anyị ị ga-ekwu na ana m abịa. Ewe ndị na-chọrọ ịtị ọnụ okwu. Gwa m afa gị na ebe isi akpọ. Nwanne m nwoke Jizọs. Odogwu. Nwanne m ihu ọkpara ahụ anyị na-akwado ebe ihu ọkpara ahụ. Ana m abịa efu igwe. Ote gị na-eto igwe ahụ, aga m abịa efu igwe anyị. Ọ dị ka ogbubiela. Ana m anụ ngwa bee ya nkenke. Ogbubiela izu ihe anyị chọrọ ikwu kwuo ya nkenke. Ihe nwa na-ekwu bụ na omenala ga-adịrịrị maka omenala dịwara bịa. Ihe banyere ihe na-ekwu banyere ụka ndị mbịarambịa, eziokwu na o mebigo ọtụtụ ife n'obodo anyị, mana ma jere n'ụwa ma anyị jere ana ụka ya na-aka bụ omenala mmadụ ka ọ bụ. Omenala anyị ga-adịrịrị. Omenala anyị anya ma nwụ because omenala anyị nwụọ anyị bụ ihe anyị na-ekwu kpọmkwem bụ ndị a dịka isi kwuo afụbeghị m ebe ndị omenala pụtara sị na ị gaghị eme nke gị, mana ndị a bịara abịa na-anọgidezi ha baa n'obodo na-eji emebuzi ihe ọdịnala dịgoro tupu ha abịa. Mere ndị Igbo na-asị egbe bere ugo bere nke gị. Ndị omenala asị ndị mmadụ ị bịara obodo mmadụ anabata gị, ịrụzi ebe akọbazi ahụ na ha bụ amụsụ na ha bụ ndị ajọ mmadụ. Ụdị ihe dị otu o kwesịrị ịdị maka na ejeze n'obodo ụfọdụ eje na-emetọsị ihe niile bụ nke ha ji dozie obodo ha emetọsị ya ha ejekwa n'obodo ndị ọzọ na-eje ekiri nke ndị obodo ọzọ doziri. Maka na ịga n'obodo bụ steeti a na-akpọ Ọchụ steeti,
onwere ụbọchị a na-ewepụta sị na ụbọchị Oshogbo ihe abụ mmiri ụbọchị ahụ na gọọmenti na-ewepụta adị arụ ọrụ iji gwa gị na ụka dị ndị na-akpụsi anadụ ndị ọcha na-esi ose abịakwa ebe ha maka na nke dị anyị nsọ Ọnịcha dị ebe a na ọ na-aba na-eri ji ji a na-eri ọyụ ka ọ bụghị ụka ya bụ omenala a na-eri ji na efu na ma ndị ọcha na-abịacha abịa enene anwansị ngala obi na ndị ihe na-apụtagasị ka esi eme ọya nwana den iri ji Mbaise nga kọwara gị na ekwesịrị ka nwa bụ Igbo ka jidosi omenala anyị ike maka ụka weda ụka because ya na-akpa ụka nke na-aga na Roman Catholic ihe omere bụ ya na-eme n'omenala ndị Roman ka anyị ka na-eme so ọ bụrụ na ọ ga-adị mma ka anyị nwa na onwe anyị ka anyị kwalite omenala anyị ka ndị ọcha na onwe ha na-aṅụrịme nke anyị ka anyị besọta anyị gbagara eṅụrịme nke ndị ọcha ndị Igbo si na ọbịalụbọ ya bịabụgo ya na ọ ga na ka mkpụmkpụ ghara ịkwọ ya daalụ ka anyị were ndị chọrọ iti ọnụ okwu akarị gwa anyị afa gị na-ebe isi akpọ nwanne Samadi na gaa n'iru nwanne ịgba na amamihe dịkwa n'iche n'iche nghọta dịkwa n'iche n'iche ihe ndịba ya amaghị ndị ọcha gara iji azụ ahịa ọcha ka ha gara ijiri azụ nna afụ ihe ndị ụka na-eme bụ mkpọtụ ka ha na-eme ife Chineke bidokwa n'omenala e na-ekwu okwu ya ọ dị ka ihe ikwuru iri iyi ịgakwa na Old Testament ndị agụkwara iyi Devan ndị Izrel nwere freedom bụ ọgbụgba ndụ ya na Chukwu ya na mmadụ ibe omenala na-eto eto amụrụ anyị ime nsogbu anyị nwere bụ na ndị aka ji akụ achọghị iwepụ ego wee dozie omenala anyị obodo ọbụla na-aja n'ihu ma China ma Japan ha wepụtara ezigbote ego ma ndị nọ na gọọmenti ma ndị nkịtị tinye ihe eji na-eme omenala ha na-aga n'ihu ọya kpatara na enweghị ike nọ n'elu ụwa ga-akparị Japan ma ọ sị na ya bụ China ndị be anyị ghọta bụ na ụka ndị ọcha wetara anyị bụrụ anya ka a bịara esozi anyị amaghị Chineke tupu ndị ọcha bịa na be anyị ọbọ ndị ọcha kụziri anyị Chineke ọ sị mgbọta a na-ejike ka a mụrụ ije nkụ nọ na mba na-eyere mba nri so ndị be anyị jiri ike na-aga ụka anyị na-efe ya aga n'ụka mana ị na-aga ụka imebi na nke ndị nna nna anyị tọgbara ọrịa bụ na abaala anyị uru ike dịkwara ụlọ daalụ Samadi na daalụ anyị were nke a ka anyị wee mara ka anyị ga-esi wee na-agbadazi gwa m afa gị na-ebe isi akpọ Ọkịja bụ ekobe ya nke ịkpa na ọ sị na ndị ụka owuwa dịka a na-awere onwekwa n'ọzọ ka ha na-eme ọ bụrụ ụzọ ife a na-atụ ugwu mgbere nwere afịa onye ekwe erebe ya site na nke a bụ ndị na-achị anyị bịa aga na-emefuzi ego a na-aga Jerusalem na-aga nke instead ala meziri be anyị Jerusalem nke m gwa na Biafra enwa bụ Jerusalem ụlọ eluigwe nke mmụọ ekene gị daalụ ihe o ji ewute bụ obodo niile na-eme ọfụma dịka ụfọdụ na-akpọ ebe Japan China ha na-ebido na nwata na-azụ ụmụaka ka a ga-esi wee wee ọrụ nka ụlọ akwụkwọ na-akụzi ka a ga-esi wee lụọ ọrụ nka dozie obodo ha ịma na be anyị bụ ngwugwu ụtụtụ ebe ụtụtụ eji alụ ọrụ ike ọrụ dị asụ ụfọdụ bịa mebe awansị n'ụlọ ekpere bịa kwụba aka febe ajụ ugwube ụdị ihe a na-ekwukwara kwugide sọsọ ka esi ekpe ekpere ka a na-ebido n'ụmụaka ekuziwela anyị elu ebe a emecha ihe a ga-eme ya n'ụtụtụ a na-anatakwa n'efifie ha eme oge ahụ ike ọrụ ị kwesịrị iji rụọ ọrụ ejiri ya jee na-emegoro ihe a na-aghọtaghị ụfọdụ agazie n'ebe a na-azụ ahịa n'ọba ahịa ya kama a ga-akpụba ọba ahịa ndị lụkwara ọrụ ahịa ha na-ele nọkwa ebe a na-agba mbọ ka a ga-esi lụ ya na-eme ihe a ha ekpere na-ekpere na be ha kulie n'oge kpee ekpere gọọ ọfọ mee ha kwesịrị ime ha baa n'ọba ahịa kpochisie ahịa niile wee mebe mkpọtụ ebe niile yaga ndị ma ihe a na-eme a na-atụtụrụ ego oge ha na-abịazi imepozi ọ bụrụ na afịa azụchana olu echi
obere nke ha tụtara eje gbusiri ofu oyiye ya site ya na ọ bụ ụtụ ha tụtara ya onye ka a na-asị isi a ka nwekwara ofu onye ka anyị pịachie gwa m afọ gị na-ebe isi akpọ Maazị Chizzy odogwu mmụọ enwe adakwana enu papa ekulo mere anyị dọyi ịma na anyị gbabata na eji arụ uju obodo a ntị na anyị gbabatara eji arụ uju obodo a ruru nke ahụ aga aja n'isiokwu gị nke taa Chizzy ịma na ụbịam adịghị mma Chizzy tara ejere gị na Chizzy mara ube nne mụtara nne nke gị na-atọ nke abụọ ka mma nwanne na ihe i kwuru bụ eziokwu kedu ka ga-esi afọ nwanyere ya Chizzy ya bụ nne m ochie nke atọ ọ bụ onye ka m na-ekwu nne m ochie si akpa ugo nne m ochie akpa ugo wee mụtazie nne mụrụ nne m o wee bịa nụtazie ya na-agba anị be anyị o wee mụzie nne m amara m ọkwa ka m na-agwa gị ihe a na-akpụ ugo akọ na nga ebe mma debere amaghịzi m ihe ọzọ ị na-ajụ nke bụkwa eziokwu bụkwa enwekwere nke bụ nke arụrụ anyị anyị na-egbukwe ya bikọdụ na etoro m na iru nna mụtara nna m ma ada ma m ka esi eme ihe gbara so na ekene dịrị gị Chizzy onye chọrọ ịma ọma onye achọghị ịma ya nọrọ udo dịrị gị daalụ nke a bụ eziokwu atụọla amala ọ ihe anyị na-ekwu agbụrụ ndị na-egbubi agbụrụ ha agbụrụ mana nke nne dịka isi kwuo dị mma mana ihe Igbo na-ekwukarị agbụrụ ha ugbu a mana otu anyị kọwatara ya a ga na-ekwusikwa ike bụ agbụrụ nna ka ị ga-ama nekwa ebe nna gị si nekwa ebe nwoke si nekwa ebe nke ọzọ si oge ụfọdụ anaghị ejisika igbe ike akọba ebe nne ochie si ka a kpọrọ ụmụaka jebe ebe a mana ekele dị Chineke na ụdị ndị anyịwa ka mara nne anyị ochie na nne mụtara nne mụrụ nne anyị mara ebe ha si ụfọdụ amaghị ebe nne mụrụ nne ha si dị o weruzi nke mụrụ nne ha Tochukwu ihe ndụmọdụ gị na nke ka anyị na-apịachi ndụmọdụ na-enye ụmụ Igbo bụ mmiri atana ma azụ awụna biko ka anyị fie n'ifsa n'anya ka anyị mụrụ anya dịka azụ maka na ndị Igbo bụkwanụ ndị gboo ka anyị na-echekwanụ na-eche ka ndị gboo ndị were akọ na uche doziwe ihe anyị ka ihe anyị wee baala anyị uru daalụ Tochukwu dịka nwanne anyị nwoke enwesikwuo ihe butere ụbịam n'ise na anyị kwụsịrị ihe anyị kwesịrị ịda na-eme ka anyị kwesịrị ịda na-eji alụ ọrụ wee hapụzie umengwụ wee kaziri ebe niile nchọpụta niile ndị nna nna ha chọpụtara ka esi aka ugbo ka esi akpụ ụzụ ka esi alụ ọrụ aka ụfọdụ adịghị ekụzie ọrụ aka na ọ bụ ka a ga-esi wee buru ego mbute ka ụfọdụ na-emezi ya mere ụfọdụ ga-eji asị ha bịa ihe ha taba ha afụfụ ha bịa nọrọ n'ofu ebe na-akwụ aka na-ekpesa ekpere ndị obodo ha na-emepe anọ n'ebe ha na-eme nchọpụta na-alụ ọrụ ugbo na-alụ ọrụ aka na-eme nchọpụta dị iche iche alụsịa ebutere anyị ndị asalichasịzie na nke ka mma bụ anyị nọziri dịka ngwụlọ jee n'ọrụ na-akwụ aka agaghị akụziri ụfọdụ ebe ha ga-anọ wee ọrụ aka ha emechazie nakọsịrị ha obere nke a ga-anara ha ha ejiri hibe ụlọ akwụkwọ ha hibe ụlọ akwụkwọ ụfọdụ n'ime ha na-eje na nkeziji ụmụ ha n'ụlọ ebe ahụ ha tụrụ ego wee lụọ ụfọdụ were ụlọ ọrụ dị iche iche sọsọ ụfọdụ n'ime ha ndị senitere isi ụfọdụ ka a kpọrọ ndị nke ha tinyekwa n'ọrụ etụsị ego a na-akwụ ọbụ ha na-erite uru ya mana gị wee wee uru ọbụla ị ga-asị na-erite na ya o wee ike oge a ga-emegide eme gị anwansị ebute afọ akpa osikapa amaghị gị ya n'afọ jisi gị na enyere gị aka ụfọdụ bụ ndị na-eje ha niile asagara isi n'obodo ọ bụrụ ka anyị si eme omenala gboo ka anyị si eme ya enweghị nwaanyị isi ikpe na-ama nwa ebe ọ ga-ebi maka na ndị ntorobịa ndị agbata obi ga-alụrụ ya ụlọ ma jee na ụmụ nwaanyị isi ikpe niile kiri ihe a na-emere ha ọ ka ha bịa kwụba aka ụfọdụ n'ime ha abụzi ndị afụta onye ndị mụta ụmụ asa ha isi bụrụ ha mma si nwa ha butere ha ego na ọ bụrụ na o bute ihe dị otu eme ihe a niile bụ isi a na-asa ebe a na-asazi obodo niile na ndị na-achị obodo
obodo eke ha agbụ ha atụ asị ndị obodo niile tụọ ego ka eje kpọta ofu onye ka ọ bịa tọpụ ha na-agbụ na ọ ga-eburu ha amụma. Ndị niile eboro amụma niile obodo ha bụzi na ọgba aghara maka na a ga-ebu amụma nwanne agaghịzi afụ nwanne ya n'anya. Asị atụba aka onye na-eme na onye na-anaghị eme ebe ya na-agwa gị ọkwa mmadụ ka ọ bụ ebee ka ọ nọ fụ na mmadụ na-eme mmadụ ibe ya. Mana ndị gboo be anyị wee ebe a na-eje emebiri na nke ndị Igbo. Ọ ga-adịrịrị ndị Igbo niile ma cheta na abụ m Chizzy biko biko ndị Igbo emebi na nke ndị Igbo jidile ndị niile mebiri nke ha jee ndozie na ya jee ndozie ebe na ya ka obodo anyị wee dị mma ka anyị wee dị n'udo ka obodo anyị wee mebe ile. Ụmụ ihe a niile na-abatakwa na ha na-ezu ori na ha na-ewe ihe ndị ọzọ ewe ihe ndị obodo na-eme. Ọ bụrụ ịmaghị na-ewe obodo ị ga-aga na ka ha si mee a na-eburu ha mma na ha agba amụsụ jee yọkwa ha mgbaghara na ịchọ ka ụwa gị dịrị gị na ịchọ ka ido ogologo ndụ. O wee ike n'ebe a na-enwe ihe na-eme onye ahụ na-eme gị ya na-agwa gị ihe a ewekwa ihe ọ na-eme na nzuzo. O wee ike jee jụọ ya ebe nne na nna ya nọ. Ụfọdụ adịghị ekwucha ha na-edozi nna ha ọfụma dozi nne ya na ha ga-abịa buru gị amụma buru obodo gị amụma. Gwa ndị niile na-eme ihe gịnị mere na ha anaghị eji n'obe ha jee mee ụdị ihe dị otu a mana nke ha wetara na nke gị ka ha na-eji edozi n'obodo ha jee edozi obodo ha a na-asa gị isi na-eche na ihe na-eme ihe dị mma. Otu a ka anyị ga-esi pịacha biko. Abụ m Chizzy Ani ka ọ dịrị anyị mma o kwere kwesịe ike ndị na-eme omenala nke ọ na-eme nwee m na 08023301976. Ịchọ bịa gbasa ozi omenala gị n'ụlọ ọrụ a ọ bịa bụ ihe a ga-eji mana ike anyị kwere na kwechi ndị omenala niile were mmemme ị chọrọ ime n'obodo gị na ọ bụ na ịbụ dibịa kara aka imeni ka anyị mara ịbịa anyị na-agba agwa gị ha na-ewepụ n'anụ wee ree ya. Kwalite m na omenala obodo unu kwalite na omenala Igbo nwee m na 08023301976 jekiribe ihe niile nke anyị na-eme ọnụ na Kpakpando TV na YouTube. Ekelena m Tochukwu. Ịchọkwa inwe anyị jekwa na Facebook maọbụ n'ebe niile chọọ Chizzy maọbụ Kpakpando TV maọbụ jee na Solid FM na Facebook n'ebe niile.